Igbo obi Igbo ndewonu. Nke a bụ iji wee nabata unu na-asị unu nnọọ na ihe onyonyo TV nke ABS Channel 24 Ọka. Na ya bụ nnukwute mmemme ma ọ bụ okwu a na-ekwu gbasara omenala Igbo ma gọọmenti ma ụka ka o si wee metụta ụzọ atọ anụwa. Agba nke atọ ka anyị na-abanye na ya n'ihe gbasara asụsụ Igbo na omenala Igbo. Igbo sikwara na ife ọkụkọ ji efifie achụ na ọ dị ya mkpa, ma ihe ọma mmiri achụ dị ya mkpa, na ọ dịkwana mma ka a chọba ewu ojii na-efu efu na-efifie maka chi ji ama afrozie na ife emegoba ya akwụ wee chaa na ọmụ ji esiri n'ite puo ome na nsogbu ụdị n'ala Igbo. Ya bụ ihe gbasara asụsụ na omenala Igbo ka m ji wee kpọta mmadụ na-abụ katara ahụ nke ukwuu n'ihe gbasara asụsụ anụwa. Onye nke mbụ bụ ọkammụta bụrụkwa ụkọchukwu bụ na Kristus Umeọgụ. Ya nwa na-ahụ maka mpalaga na-afụ maka ihe gbasara ogbe Igbo na agamnihu Afrịka. Onye nke ọzọ Prọfesọ Peter Ejiofor, onye malitere ma chọpụta asụsụ Igbo. Fada Bona dịka nsi wee kwu na mbụ, ọkammụta Fada Bona, nnukwu ụkọchukwu, bịanwa bụ onye ndu nke mmụọ na onye wuwere ma chọpụta otu ekpere a na-akpọ Communio Sanctorum, bụ otu ndị nsọ. Ịnụ Communio Sanctorum ife ọpụta bụ otu ndị nsọ. Ọtụtụ oge nwa amadi a anọgo lụọ ọrụ dịka onye isi na mpalaga filosọfi na UNIZIK. Nke mbụ mkpọrọ ogbe Igbo na agamnihu Afrịka akwụkwọ na UNIZIK afọ. Nwa amadi a na-agba mbọ n'ụzọ pụrụ iche iji wee fụkwanụ na iji wee kwado ihe gbasara Igbo na enwere yunivasiti a na-akpọ yunivasiti, ya bụ mahadum bụ marahadum, ebe a na-agụsị akwụkwọ obe n'ihe gbasara kwara Igbo, wee kpọọ ya Igbo University, mahadum ndị Igbo. Nke ọzọ ga-akwụkwọ mahadum maka Jesu Kristi. Nke a ka bụ nke na-abịa abịa mgbe eteghị anya. Nwa amadi a bụ nnukwute ezigbo mmadụ na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka n'ụzọ dị iche iche. Ọ bụ onye na-afụ ihe gbasara ndụ nke mmụọ rinne nke ukwuu. Fada Bona, ọ dị ka ma kwụsị ebe a wee na-asị gị nnọọ n'ihe mmemme anyị nwere n'ụbọchị tata. Onye nke ọzọ bụ onye nọgoro dịka onye isi oche ejesi ọgwụ a na-akpọ ya Vice Chancellor mgbe gara aga na ya UNIZIK, Prọfesọ Peter Ejiofor n'onu Igbo, ọkammụta Peter Ejiofor. Ya nwa bụ onye chọpụtara ihe a na-akpọ asụsụ Igbo. Ọ nọkwuru ihe onyonyo ABS n'uhuruchi ọma maka ịkpa nkata anụwa. Ọkammụta aya na-eto ọka obelo. Ọkammụta ha na-asị gị nnọọ. Mụnwa bụ onye nhazi ihe anyị nwere ikwu n'ụbọchị tata, Jude Mascot Obiagwụ. Dịka mụ na ya nara eto eze nna dịrị nwa nwere ọhụhịa ka anyị ji maka ebe tata. Ihe anyị bịa tata bụ maka asụsụ Igbo. Kedu ihe na-eme asụsụ Igbo? Fada Bona, asụsụ Igbo anụnwa ọ na-adị nke nwere ihe omimi ndị oyibo na-akpọ mystery. Kedu dịka asụsụ a si were bido? Kedu ihe omimi maka ihe niile gbasara Igbo? Ikwu oji ihe omimi, ikwu ọjị ihe omimi, ikwukwa asụsụ ihe omimi. Ọnịcha asị na fa na mmeghe ife, onye Imo asị mmeghe ihe ugbu a, onye ọcha asị ma fa amachi ntị, onye Imo steeti asị mma amanye gara aka ntị. Kedu ihe omimi dị n'asụsụ a? Kedu ebe asụsụ a nọ wee bido? Ka m bido na Fada Bona. Daalụ, ajọ ijuru dị mkpa na aga ya ịtọ mgbe akwa na-atọ ite ga-ejisiri tata. Aka ọgọ m ọtụtụ oge ka asụsụ Igbo si wee bido. Ekwu na ọ bụ na ị na-ebe anya ka o si bido, ị ga-agaba na njikọta mmiri Naija na Benue. Isi na wee bunite maka na ebe a ka eburu ụzọ wee
tụọ omimi ihe gbasara ife a na-akpọ kwa na asụsụ kwa. Okwu kwa o gosiri asụsụ na-aga n'ụda ndakọta nya asụsụ ị ga-esi na ka o si ada wee na mara ife ọ na-ekwu. Ya bụ ọ bụrụ na ị gaa ndị ọkachamara dị iche iche mgbọsọ afa n'oge gara aga metụrụ aka gbasara ya, abịa na ife afọ, abịa na njikọta mmiri afọ bụ Niger Benue, ibute wee gbagotebe ịga nke bụ Niger Congo, nke a bụ ọnọdụ ka nne na nna mụrụ asụsụ ndị a, ọ bụrụ sọsọ asụsụ anyị, asụsụ nọ na ife a na-akpọkwa ife a na-akpọ the ancestral language. Mana ndị ọkachamara pụtazi wee na-asị na ịbịa na nke Niger Congo a na nke karị metụta anya bụ nke Niger Benue emesịwazi hazie kwa n'ụzọ pụrụ iche na Volta Niger. Ya bụ ọ bụ nkeji nke dị n'okpuru nkeji Volta Niger dị na Akwa Afọ dị n'okpuru nke a na-akpọ Niger Benue. Ekwuru gbasara ka esiwelu tụ ọtụtụ alụ gbasara ya nke mkpọrọ ọtụtụ ndị mmadụ afa mkpọrọ Kraus, onye si na okwu na-akpọ Akan wee wepụta ife wụkwa gosiri mmadụ, ya bụ mmadụ o gosiri ọhịa kpatara oge ọ na-ekwuru asụsụ na mmadụ bụ ofufe ka ọ bụ. Maka taata anyị ga-etinye ọnụ ma asụsụ ọ dị n'echiche mmadụ ka ọ dị na okwu mmadụ ka ọ dị na ome mmadụ. Ya okwu afọ wụkwa ma ọkụ a ka esi wee gosi ya, gosi asụ na-abụ ọ na-ada n'ụdị mmadụ, n'ụdị ị ga-eji ghọta mmadụ. Ya kpatara asụsụ Igbo na Igbo bụ ofu ife. Ikwuo asụsụ Igbo, ikwuo Igbo, fancha niile bụ ofu ife, ọ bụ ife omimi. O nwere ka prọfesi okwe na asụ bụ ndụ obodo, onye kpatara Igbo na asụ ibugo obodo. Nke ọzọkwazi ịbịa na etu esi wee hazikwa ewe na-aga, onye na-akpọ Westerman na Brian o nwere ka fa si wee pụta wee gaa kpolie kpụrata sọsọ n'asụsụ dị na ife dịka akụkụ a na-akpọ Southern Nigeria na nke Ivory Coast. Mana ka a na-eme ndọrọndọrọ wepụtakwazi ọzọ n'etiti onye ọzọ bụ Greenberg, onye ahụ si mba na a ga-etinyekwu ihe ndị ọzọ dịka asụsụ mgbago ugwu ndị bi na ugwu, o tiri ma Ghana, tii ma Togo, tii ma Liberia, nke onye akpọ Westerman na Abraham gụpụrụ agụpụ otikọ ihe ndị afọ. Enweziri onye akpọ Bennett na Stek bụ ndị kwuru na asụsụ a na-ekwukwe gbasara ya na asụsụ ndị ụkpọrọkwa na asụsụ Igbo na nke ndị Yoruba esoro na ya bụ usoro nke a na-akpọ Volta Niger ewuta na Niger Benue na achọwa ebe o si na a ga-agata aka ọfụma. Onye apụta kwuo na asụsụ Igbo na asụsụ Yoruba na ọ dị ka ofu ife. Mgbe bezana ihe gbasara ezinụlọ ebe asụsụ Igbo si wee pụta, nke a bụkwa asụsụ Yoruba dị n'ime, asụsụ Igbo dị n'ime, asụsụ Igala dị n'ime, asụsụ Igbora dị n'ime, Edoma wee dịzie gaba. O dị ka anya ga-akpọsịfa afa. Ofu ojiji aka ị ga-eji wee ghọta na ọ bụ etu afọ bụ ị na-anya ife dị ka Igala na Igbo na Igbora na Yoruba na Edo, okwu a bụ ogede bụ ofu ife. Igbo sa na-asụ n'onu akwụkwọ kwara ọbụla ofu. Ya ka obodo onye si nwee ogede dịka ofu okwu jikọtara ife a na-akpọ ife anyị na-eri eri. Ya bụ nke ọzọkwazi ịgbata ihe gbasara afịara n'ụbọchị na-anọ Igbo jiri biri, egokwa Igbora gụọ Igala, gụkwa Yoruba even efu na kama ndị Igala pụtara olie ka afọ kpọziri ede, mana enwesịrị afọ Eke, Orie, Afọ, Nkwọ. Abịa na ịgbasara ụfọdụ ife gbasara dịka okwute na ife ndị ọzọ, efu na ndị Igbo na-akpọ okwute, ndị Yoruba na-akpọ okuta, na ndị Edo na ndị ọzọ. Ya bụ nke metụta ife onye n'aka iji gosi na asụsụ niile a o nwere na mgbọrọgwụ ebe ha si wepụta na njikọta mmiri a nke m kwuru, nke eji kwa gosiri ụda, nke gosiri ụdị mmadụ, ihe mmadụ bụ human being, ụda ma ọkụa wee gosi ya. Mana enwere ndọrọndọrọ okwu ndọrọndọrọ wee ganye ma ọ bụ ndị a na ndị a ga-akwụ, ndị a na ndị a ga-akwụ. Ya kpata Bennett na Stek ji wee kwuo na ife ma Westerman ma ndị ọzọ kwuru na fa ekwetaghị na asụsụ Yoruba na Igbo so na ndị afọ. Emetụrụ aka n'oge gara aga ọfụma. Ya bụ na ife dị mkpa nnukwu ịghọta
n'ebe a na mkpọrọgwụ a njikọta ka ife esi wee bido sụba asụsụ abụkwa wee gabazie n'ụzọ dị iche iche ndị hute nke ha fe ehugharị ndị hute nke ha ehugharị wee ruo na ndị Igbo ji wee bịa sụwa nke fa ịbịa nekwazi anya efu na o nwere ife mmetụ aka n'oge gara aga nchọ ka mmetụ aka keda tuo prof enwe ike bata nke ize bụ ife na-akpọ Isuama Igbo, Union Igbo, Central Igbo, Standard Igbo. O nwere nke ọzọ mana ndị otu tinyere oge gara aga mkpọrọ indigenous Igbo aka nke metụ aka na nke afọ ya bụ ọ bụ na ị na-anya ka ife a si aga efu na o nwere oge esi wee buru ndị mmadụ na burufa dịka uru si ebe burufa obodo dị iche iche dịka ma West Indies ma America ma Freetown, Sierra Leone, Fernanda pụọ ebe niile afọ ka ebugara fa ya bụ ọ bụrụ na asụsụ Isuama pụtara ife ọfụma ya kwa Isuama oge ndị ọcha bịara wee were ndị Igbo wee bupụzi afọ ebe dị iche asụsụ pụtara ọfụma na njikọta asụsụ asụrụli na ilo ya bụ asụrụ n'ebe abụrụ Naijiria ebe eji adịka uru mana emesizie esi ebe ahụ wee dọla asụsụ ahụ n'ụzọ dị iche wee dọnatazie owebuzie asụsụ nke ndị ụka ji wee na-atọghata ndị mmadụ asụsụ ndị gọọmenti ji wee na-akwụgasị ife dị iche iche efuna ebe a ka eji bido si na a ga-ekpokọta onu niile a na-asụ Igbo na-asụ n'onu ma Abakaliki ma Wawa ma Ọnịcha ma Ịka ma Ikwere ekpokọtafa ncha anyị n'ọnụ wedizegaba gbọtafa ọnụ ewepụta ofu asụ n'ime fa ncha niile ọ ife asịrị ike na Union Igbo batara ofere oge a na-asụ ya ọ na-ada ka ife ọzọ a sị na Chineke na-ada alalụ ụla nnukwu a sị na ọ da-ata uruola na-asụgasị ụfọdụ ife ga ha agụtagasị ma Krodoma ndị ote ma Denis ba ife akafa ji wee degasị akwụkwọ dị iche iche ma akwụkwọ nsọ ma akwụkwọ okwukwe ma ife ndị ọzọ niile emechaa wee chọpụta na nke a na-akpọ Union Igbo agaghị enye anyị ife anyị chọrọ azụgo Isuama na ilo otu n'ụlọ wee pụọ ilo mesịa batakwa wee bido ịlụ ọlụ a Union Igbo na-alụ emesịa ewe na-asịzi na nke a ga-achọlere asụsụ ọzọ asụsụ ga-ejikọta mmadụ niile na-abụrụ sọsọ nke a na-eweta ebe nke ahụ Central Igbo mana oge wutere nke ahụ ọ gwazi ka o si were ga ọbanye na mba dị na ezinide dị iche iche ma Owerri ma Ụmụahịa wee fụ na ife ejizi wee na-achọ ma ọchịchị ma imegide ndị mmadụ na ife dị iche iche ndị ọcha zigwe na-abịa onye kpatara otu na-ahazi maka ịkwado onye na nkwalite Igbo wee wepụta nke a na-akpọ Standard Igbo mana nke afọ ịnegwazi anyị fụ na ọ ka aga na agụmagụ na-abụrụ na asụmasụ na edemede ọ na edemede na agụmagụ ka ọ gara aga onye kpatara ji wepụta nke ọzọ anyị kpọrọ indigenous Igbo ka nkakwụsị ebe a ndewo nnukwu ụkọchukwu ọkammụta Fada Bona ọkammụta Ejiofọ enwelu ihe mgbagwoju anya ndị owebịa ha kpọọ ya phonology Fada Bona ba na ya kịta ọzọkwa ka ọ nke ha na-akpọ phonology otu esi akpọ ọpụta okwu mmadụ na-ebe akwa akpọ ya akwa ihe amara ya na-abụ ya bụrụ akwa n'otu esi ede asụsụ Igbo ụda okwu na mkpụwa okwu Igbo na asụsụ Igbo otu esi ede ịbụra ndị ọcha lụwa n'ebe a apụta ọka a ede ọka ede ya awụka awka orthography ịbịakwuo n'obodo mụ abụ ọga ede ya UGAH ịbụra n'ibe ọcha gbara erika achọrọ nke ịbata n'akụkụ a ụda okwu na edemede asụsụ Igbo ife na akpọdoro isi n'ala ọbụzi ọ bụrụ ife ekwe na-akụ ka a na-agbazi n'egwu biko ana m ekele gị anyị nụlọ ọmarịcha ife Fada Bona Christos kwuru okwulu ya ụmụ nwere nke ba agwa na ya naanị ife m na-ekwube n'ihe gbasara biko ewe n'iwe abịa sị na ndị ọcha mere nke a ndị ọcha mere nke a ọ bụ eziokwu ndị ọcha mere mana ife anyị na-ekwube kịta bụ na ndị ọcha hapụrụ Naijiria 1960 wee ruo tata de 58 anyị weghara ọchịchị onwezi ife onye ọcha na-eme ebe a ife ọbụla anyị chọrọ ka onye ọcha mee
ọ gara eme ya ife ọbụla onye ọcha mere anyị chọpụtara ọ dị njọ anyị nwere ike niile dị n'ụwa ịkwụsị ya ya bụ na anyị kwubara ndị ọcha ma na anyị ka chọrọ ịnọ ebe anyị nọ ndị ọcha bịara fa mere ife anyị na-ekelekwana ndị ọcha maka na ikwu eziokwu na ọkwara fa bidoro ide Igbo a fa bịara wee debere anyị Igbo o nwere onye Igbo dere Igbo ife a bụ eziokwu ana m asị na onye a ga-asị bụ onye Igbo dere mkpụrụ okwu na-abụ ọdụ nke asị na ọdụ 15 onye mbụ onye Igbo dere Igbo bụ onye a na-akpọ Ọlaụda Ekweanọ. Ndị ọcha kụziri abụ ogbede. Ọ bụ ndị ọcha ọ bụ fanwa maka na fa bịa were maka inefe anyị nọ ka a na-asị kwa asụsụ kwa ife ndị be anyị na-ahụtapịa na anyị chere na gbee ma ọ bụ kwee ma ọ bụghị bụ sọsọ n'ala Igbo ka ọ dị. Ọ dị ebe niile. Ọ dị ebe ndị dị iche iche. Afghanistan ọ ghọghị ịdị ka ọ bụ kwa Igbo ọ bụrụkwa ka ọ bụ nye Julius Nyerere ọrọnye ka ọ bụ ya bụ na okwu a ọ na-abịa abịa ndị be anyị ewee ya n'ọbụfa nyere nsogbu n'ala Igbo. Ọ dịchachasị n'asụsụ ndị ọzọ chi na junụrụ eju n'oyibo Kwame Nkrumah wee dere gaba ị bịa ife anyị na-akpọkwa kwee ọzọ ife etu ndị ọcha si edekwe na etu anyị si edekwe dị iche ife ndị ọcha na-akpọ edekwe bụ kefa na-akpọ QU ọ bụrụ kwee quantity what is this ma ọ bụ uwe na he ma anyị ma anyị akpọ ya ka ị na wee ọ bụrụ kwee maka na o so n'ihe ndị mmadụ ji akọcha asụsụ Igbo emeasị na kwee dị ya gbee dị ya kedụkwanye dị ya fancha dị n'asụsụ ndị ọtụtụ asụsụ dị n'ụwa ịbịa n'Afrịka fa jụrụ eju na-ekene Yoruba gbegbenushe wee dere gaba osho gbogbo n'izu asụsụ ndị elu ma asụsụ ndị baa mba gbegbenushe ọ bụ ofefe kpọrọ ogbu na ọgwụ ife a ka Igbo na-akpọ ya ọ mana ọ bụ ndị Yoruba wetara ọgwụ ahụ a na-akpọ gbegbenushe ya bụ na ife anyị na-ekwu bụ na anyị ga-akwụsịzi ndị ọcha enyekala anyị aka ọfa akụziri anyị ede asụsụ anyị ede anyị na-edebu ya mana onye nwa na anyị na-ede o nwere nke asịbụ anyị na-ede a na-akpọ nsibidi mechezọ arụzọ na chetara ya ife a na-akpọ nsibidi a na-ekwu na ọ na-arọ Chukwu n'akụkụ afọ ka ọ dị ụfọdụ bịa na nri nsibidi dịkwa n'efik mana ife mene bụ na mgbe a si ewepụtara ya na ọ bụ ndị ụkọchukwu mgbe afọ oge a na-efe alụsị na ọfa majidere ya na were ya na-edegharị onwe fa ife ekwerefa kụziri ya ndị mmadụ onye a bụ nsogbu mana ine anya na ọtụtụ asụsụ bụ ndị ụkọchukwu na-ewepụta ka anyị wee ya nke ndị Ijipt a na-akpọ hieroglyphics ọ bụ ndị ụkọchukwu wepụtara ya bịazie ma ife dị iche na fanwa na be anyị na fa ewepụta ya kụzibere ya ndị mmadụ ma ndị be anyị wepụtara nsibidi were ya tinye ya sọsọ n'ife eji ezo ife ezodo ka mmanwụ na ụmụ ife ụfọdụ ọ ya mere na o wusara ọ bụ ndị ọcha bịara n'asụsụ anyị were tụfa si edi ya na befa were kpaa ya aka obere wee bido debe Igbo edebe ebere ebe edere Igbo etu ọdụ kịta tupu ndị ọcha bịa ya anyị na-ekwu maka ndị ọcha anyị na-ekenekwufa na ewepụkwana fa ewepụ ndị ọcha amara m ebe anyị aka nọ tata maka na m fụrụ ndị ọcha akụzirili m na klaasị ịbịa na klaasị onye ọcha na-akụziri gị ifere ka ndị fada fa agbalụ mbọ ọ bụrụ ebe fa rapụrụ nsogbu anyị bụ na ebe fa rapụrụ asụsụ Igbo ka ndị be anyị rapụrụ ya ndị be anyị agbara mbọ ana m ekwu ya a nwechara ife dị obere ife dị iche iche ife dị ka onye ọ na-ama mbọ ọ gbara mana ọ gbalụ agbacha ahapịa onye ọ na-ama mbọ dọkịta ọnwụ gbara oge ọ bịara azọkata etu a ga-esi dee Igbo etu a ụkọchukwu Fada Boda Kristus si azọba etu a ga-esi dị Igbo
ịma na Igbo bịa anya na-azọka ife kedu etu a ga-esi dị ya a ga-akpọgo ya elu ka ya akpọgo ya na ọ ya abụ kwa ka ọ ya abụ ka ọ ga-abụ etu isi ekwu ọka ọ ga-abụ atụpụrụ ife ka ọ ga-abụ dịka ọ kọrọ arọ maka ọ bụ ọsọ ọka Ọnịcha ba azọkata ọkwụrụ ya ka eji ekwu gọọmenti oge azọkọtara ya onye a na-akpọ Dr. M. Ayọkpara oge nke ya wee wepụta ofu onye dibịa oyibo ya medical doctor o Dr. Ọnwụ onye akụkụ ụdị o were kpokọta fanche niile kpọọ ndị na-azọ ndị na-ekwusi debe etu a na ndị na-ede etu a ọ na-adị nke ayaba ebe afọ ma anyị chighata ọ dị mma Igbo bụ Igbo na-ekiri anyị n'ife onyonyo anyị nọ na onyonyo ABS akara nke 24 channel 24 ị ga-enwe ike ịnwetakwa anyị Star Times 113 ị ga-enwetakwa anyị na Metro Digital 29 tupu anyị malite ma tupu anyị gawa n'iru ka anyị gbaa aka afịa. Dear child of God, you're welcomed to Hermeneutics of Religion, Culture, and Politics with Very Reverend Father Professor Abunakrisus Umogumu Mado, and Kumen fame of Instant Miracles, Father Founder and Spiritual Director of Communio Sanctorum Ministries International, a supremely intelligent genius of Christ, a thoroughgoing Catholic priest, a professor of philosophy, and a respected authority in African and Western metaphysics, logics, theodicy, and mathematical philosophy. Very Reverend Father Professor Abunakrisus Umogumu Mado is an international professor from the Faculty of Arts, Nnamdi Azikiwe University, Oka, Director, Igbo Village and Center for African Civilization, UNISIC, the man who is championing the cause of establishing an Igbo University as well as Jesus Christ University. Father Bona is a Catholic priest of Onitsha Archdiocese. He is a seer and a mystic, a polyglot and philanthropist of no mean repute. Come to Very Reverend Father Professor Abunakrisus Umogumu Mado for warfare prayers, sacred exorcisms, stigmatization, transverbation, bilocation, miraculous transportation, levitation, and mystical healings at the sacred ground and miraculous arena of Communio Sanctorum of divine apparitions, miracles, testimonies, healings, and deliverances. Dear child of God, you are also invited to Communio Sanctorum Ministries International on these days as follows. Every Tuesday, consultation from 10 a.m. to 4 p.m. Come for sacramental confession, Most Holy Rosary procession, gospel reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Mary, Angelus, administration. Every Thursday, Sacred Communion from 9:30 a.m. to 3:30 p.m. Come for sacramental confessions, Most Holy Rosary procession, Good News Bible reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary, Angelus administration, as well as the Holy Mass. On Saturdays, Communion of the Saints, 9:30 a.m. to 3:30 p.m. Come for sacramental confession, Most Holy Rosary procession, Gospel reading with sermon and homily, devotion to the Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary, First Friday / First Saturday, Vigil 6 p.m. till dawn. On First Friday, devotion to the Most Sacred Heart of Jesus. First Saturday, devotion to the Immaculate Heart of Mary. Venue, behind Olivia Montage, former Tourist Garden, Agwaka. God bless you. Dịka nsi wee kwu na mbido, ọ na-akakwanụ mma na-achọwalụ ewu ojii afụ na-efu efu mgbe chi ka dị maka chi ji ọ ga-esi ike. E nwere ofu okenye gwara m mgbe m ji ebefe anwụ onye anyị kpọrọ je na nwa ya oge ọbụla ọ na-abịa sị ya a na-eje n'agwụ ka afọ ụzọ jee n'agwụ, anaghị eje n'agwụ sị na maka anaghị eje n'agwụ n'abalị. Asụsụ Igbo na ana wee chọọ ịjụ Fada Bona gị na eji ọfọ ka mmụta na abụọ ka mbido na Bona Fada Bona asụsụ Igbo a na ke ndị agha akata ụta na osi ha n'aka, ọ bụ gọọmenti, ọ bụ ezinụlọ, ọ bụ ọha obodo ka ọ bụ ndị ụka. Daalụ. Enwere akara ise mwepụtalụ bụ akara nọ na mkpọrọgwụ ịghọta ihe bụ na asụsụ Igbo nọ na nsogbu. Nke ize bụ nke m kwuru sị na ọ bụ na asụsụ pụta dị n'ụdị na
okenye na-asụ ya, nwata na-asụ ya, nwa okorobịa na-asụ ya, nwa agbọghọbịa na-asụ ya, mana asụ nke afọ ka dị mma. Mana na asụsụ wee pụtazie n'ụdị na ụmụaka na-asụ ya sọsọ n'ụlọ, maka na fa jee n'ụlọ akwụkwọ agara asụ ya, ha ejee n'ebe a na-azụ ndị na-azụ afịa, ebe a na-azụ afịa agara asụ ya. Efu na enwere ike sụọ asụsụ afọ n'ebe n'ụlọ, mana apụọ n'ilo agara na-asụ ya. Nke a dị vulnerable, ya nke a ebidogo inweta mmerụ arụ, ọdọzi mma bidogo inweta mmerụ arụ. Ibezie na nke bụzi na ọ dịgo njọ, nke afọ bụzi na asụsụ ụmụaka ada asụzie maka na ha jee na ụlọ akwụkwọ agara asụrụfa ya, eje nne na nna kwuo ada asụkwurie ụmụaka ndị Igbo nọ n'ofesi n'ebe ndị ọzọ, ijekwa n'ụlọ ụka agara asụ ya, ije n'ebe a na-eme nzukọ a na-edevere minit na ife ndị ọzọ agara asụ ya, eje ebe a na-agụ kom adreesị dịka gọvanọ ife ndị ọzọ bịara agara asụ ya. Efu na asụ afụzi ụmụaka ada asụzi, ọ dịgo njọ. Mana nke ka njọ, nke a bụ definitely endangered, severely endangered bụzi nke pụtazile efu na nke afọ sọsọ ndị okenye na-asụzi ya, ndị okenye. Then critically endangered nke ụfọdụ ndị okenyezi na-asụ, onye abụ asụsụ afọ anwụgo. Ekwu nsị na asụsụ nwụrụ ana ụzọ ife na-abụ mere, o nwere ike bụ na ndị na-asụ asụ afọ anwụsịgo, mana abịa na-asụ Igbo ọ dịrị etu afọ, ndị Igbo ka dị ndụ. N'ozi na ma ọ bụ na ndị afọ si na-asụ bịa na-asụ ọzọ, nke a bụ nke ndị Igbo ifeche ndị Igbo aka ka mgbadada. Na aga m asị na ọ dị onye ọna n'aka ife dị ka ndị gọọmenti, aga m asịkwa na ndị gọọmenti ha so egbu sorokwu azọ, maka na ụfọdụ ife edere gbasara asụsụ fa ada ejizie alụ ọrụ ka etosi wee jee na-alụ ọrụ. Ụlọ oge m kwuru gbasara the Constitution of the Federal Republic of Nigeria in the year 1999, section 55 and section 97, ebe a kwuru gbasara National Assembly na asụsụ oyibo bụ asụsụ ewepụtara iji wee na-eme ife dị iche iche, mana ịgwaziri ike ịsụ Hausa, Igbo ma Yoruba. You can call them coordinate official Nigerian languages, coordinate official. Ya bụ ọ bụrụ ife agazi ezo ma ọ na-emezi ka o si masị ndị mmadụ. Ịgakwazi ege na constitution ọzọ nke 1979, ọ dị ụzọ ebe na-abụ section 51 na section 91, ofu okwu Afrịka na-aga. Achọghị m ịga mara ife nchọ ikwu n'ebe ndị gọọmenti ji aka fa wepụta nkwado afọ si sụwa Igbo ma ọ sụwa Yoruba ma ọ sụwa Hausa, ma ọ bụ onwe ebe a ga-asụgodo oyibo, onwe ndị a ga-eme ife ahụ si sụọ asụ fa were mee ife afọ. Ụfọdụ m ịkpata agaji na-ana azụ na ife gbasara ịsụ asụ Igbo. Abịazịa n'ihe gbasara nke ka m kwuo nke ndị Igbo, ekwuo na ihe gburu ọtụrụ bi ọtụrụ n'ukwu, ikwulie enu kwuo ya na ndị Igbo so egbu asụfa, ọ bụ asụ Igbo ka ọ bụ. Ndị Igbo ekwensị na ọ dị ụzọ ife na-abụ nchọ ka ege ntị tata. Asụ nwere ike na ma ọ bụrụ na ndị na-asụ asụ afọ anwụsịa, mana ndị Igbo dị ndụ tata, fa dị ndụ. Ọ gịnị meziri ya na fa bezi na-asụ ọzọ? Ọ dị ụzọ ife ịnọ na-ebute oke akpịrị eji esi na-asụ baa na-asụ ọzọ. Chizebe ụka asụsụ ụka na-asụ. Nke ọzọ bụ asụsụ ndị na-afụ maka afịa na-asụ. Onye kpatara ụfọdụ oge iruo n'afịa ụfọdụ ifu ndị mmadụ a na-asụ oyibo na-asụ afịa. Abịa na Igbo afịa na n'ụbọchị na-anọ Igbo jiri bili, ọ bụ Igbo ka eji azụ afịa, ma tata ejizi oyibo azụ afịa. Ọ bụ alụ ka ọ bụ n'ala Igbo. Ị ga na-anụzi belu na ọgụ ise, ị ga anụzi ụdị ife a, onye na-anụ sọsọ na-atakasị oyibo. Ị bịa na ihe gbasalụ ife ya omenala ifu na abụzigo omenala, maka a na-ekwu ọnwa na-ekwu ibe asụ na omenala abụgo omenala na-emezi omenelu ma iyi akwa. Ekwu nsị na onye onye bụ onye na-asụ asụsụ onye ọzọ abụrụgo onye afọ ọ na-asụ asụ ya, ọ na-eyi akwa, na-eri nri, na-eme ihe banye na omenala ya. Efu na ọ ga-enwekwazi ụfọdụ ọya na-aya onye afọ, ọ ga-ebidokwa eyi onye afọ, ị na-eri nri afọ, na-aya ọya afọ, ya bụrụgo onye ọzọ buru ahụ ya, ma asụsụ ya, ma nri ọ na-eri, ma akwa ọ na-eyi, ma ife na-efe ọ na-eme, fancha niile abagowe na arụ, ewurugo onye ọzọ. O nwere ofe onye kpọrọ ya evolue.
ya bụ onye Igbo bụzi onye ọcha abịa na ahụ ọ bụ onye Igbo mana abịazie na ihe o ji bụrụ mmadụ na mkpụrụ obi ya na mmụọ ya ọgba ndụ arụ ọbara mmụọ na mkpụrụ obi ya ọ bụzi onye ọcha ya Igbo na-egbo ngwa na nke a ife nchọrọ ikwu ụka oge m gụsịrị ụfọdụ ife gosiri na ndị ụka na-agba mbọ oge m gụrụ gbasara Union Igbo ị na-anya efu na Union Igbo afọ bụ ndị ụka a ga-agụ ndị CMS na Anglican gụọzi ndị Katọlik mana ị na-anya ụfọdụ akwụkwọ edepụtagasịrị Baịbụl nsọ na ife dị iche iche ifu na ụka na-agba mbọ ụka ngwazi inculturation theology nke eji akọwa na ukwu Chineke na Chukwu na ihe na ga-adị mma na asụsụ nde ka fa nwee ike na-eme n'ụdị nke fa ya ụka na-agba mbọ nnukwu ihe gbasara ka a ga-agazi ịba n'ife nkwukwara mbụ abịakwazi dịka ụkọchukwu o nwere oge Chinua Achebe nyere Echidime taa gbugbo na Odenigbo lekshọ o nyesiala ya ụfọdụ ndị mmadụ nwere ike fe agaghị enwe nwere ka o si kpọ sọsọ Denis gbọsa azọzọ ndị CMS na ebe ndị afọ mana o nwere ife o kwuru o ji megide standard Igbo nke mere maka ife a na-eme na arọ 1999 abịa na arọ 2000 o nwere otu na-abụọ mụ na ndị otu m wepụtara ozugbo otu na-abụọ ụfọdụ ndị gbasara Isdal Igbo Spirit Destiny and Life anyị wepụtara nke afọ ọkwụrụ n'onwe mana o nwere nke ọzọzi bụ otu maka nchekwaba na mwulite nkwalite omenala asụsụ na echiche Igbo ọ bụ ebe a ka anyị nọrọ wee sị na agazighị aga na isu ama Igbo maka nke afọ nke ndị eji eji bụ ndị oru eji eji Igbo abụrụzi uru tata ọ bụ ife asụrụ na ilo abịaghị agazi na nke bụ Union ebe a na-achọ ka ekpokọtazie dialect niile wee sị na ewepụta ofu ihe o nyere nsogbu mmetụ aka sị na mmadụ ada ata oruola nwere onye ga-aghọta ife a nke ọzọkwazi ebe na Central Igbo efu na ewerego chọọ ibido ntụgbu na nzogbu imegide ndị mmadụ onye kpatara ọ gbara na ndị otu ji wee sị mba na a ga-abanye na nke bụ standard Igbo mana nke a pụtara bazie ndị edemede na agụmagụ wee babazie n'ife ọzọ onye kpatara ji wepụta nke abịa na otu mkpọrọ afa nke anyị wubere ụzọ otu na-abụọ nke ikpeazụ mkpọrọ afa nke afọ anyị wubere indigenous Igbo ya bụ na ihe bụ Igbo abụrụ ihe si n'ilo wee bịa ọ ihe dịbụ na mbụ ọ bịa bụrụ ihe ị ga-anọgido sị na ọ dịzie n'ụdị onu a na ụdị onu a na ọ bụrụzi Igbo ọ ka bụ Igbo maka akwa ụkwara ọ ga-agba ofu na-agbanyeghị na-asụ n'onu daalụ ndị ewu ọkammụta bụ na Kristus Ụmụagụ ọkammụta Ejiọfọ ofu ife a ka m ma jụrụ mana ndị fọrọ akara eji akpọ anyị n'onyonyo akara ekwu igwe a ji ekwu fe akpọwagori ndị oyibo si na ọka emezie ka ọ dị ọfịsha ka nyezie ndị mmadụ ikike enwere ihe ị nwere ikwunu kpatara asụsụ Igbo ji anwụ enwere ajụjụ ị chọrọ ịjụ na nsogbu a dị n'asụsụ Igbo gbaa anyị n'akara dịka esi wee dị n'onyonyo 070 627 24192 nkịtị asaa nkịtị isii abụọ asaa abụọ anọ ịfụra na nsụ ya na Igbo nsogbu adị amaghọtazi ife a na-ekwu ka anyị weregodo onye nke mbụ a na-akpọ anyị. Hello 070-627-24192 nke ọzọ wee bụrụ 090-720-90 ị na-anya n'onyonyo ị ga-afụ akara ndị a ị nwere ike kpọọ anyị. Hello hello nne kedu afa gị na ebe isi agba anyị? Prof ndị mmadụ na-akpọkwara nne. Hello gbatuo ọ bụ na ị chọọ ịkpọ anyị gbatuo volum ma ọ gbatuo ụda ụlọ onyonyo gị ka anyị nwee ike ịnụ ife ị na-ekwu ọfụma. Asụsụ Igbo
na ọ gọọmenti ka o si n'aka ọha obodo ka o si n'aka ọ bụ ụka ka o si n'aka. Hello. Kedu afa gị na ebe isi agbọ? Eche from Adazienu. Ngwa gaa n'iru ajụjụ ka onwe ife ị na-atọta alụ ya. Achọrọ m ka m jụọ obere ajụjụ. Gaa n'iru jụọ. Eziokwu onye ndị nọ na studio ana m ekene. Ana m program a na-emebi ife magburu onwe ya iji wee mee ka ndị Igbo mara ebe ha si. Ndewo. Mana nwebere ife na-adị agbagwojuwe m anya. A na-agwa anyị ọtụtụ oge na enwere Igbo izugbe na Igbo ndị dị n'onu n'onu, mana anyị enwere ike ịgwa anyị kere ebe Igbo izugbe si. So achọrọ m ka m mata Igbo izugbe kedu ndị wepụtara ya adị agbakọtala ọnụ nwe Igbo izugbe o nwere steeti ma ọkwanụ ndị Igbo izugbe na-atụwaghị iche ejezie nabata ya wee sị na ọnya ga-abụ Igbo izugbe. Biko m na-ala ike ka ndewo. Ọ dị ka ewere kweshọn mgbe azụ na oke onye nke apụgo. Ọkammụta Peter Jiọfọ ịza azịza ebe a na nke njụrụgo. O nwere mgbe enwebulu Igbo izugbe ya bụ ọdụbụrọ etu afọ ya dị. Ọ bụ ndị mmadụ bịara wekọta Igbo dị iche iche ya bụ Igbo na-asụgasị n'onu n'onu wee kpọkọtazie ya chọzie ka ọ bụrụ Igbo izugbe nke fada kọwaziri na. Kedu afa gị n'ebe isi agbọ? Ndụbụisi from Ojiriba. Ngwa jụọ ajụjụ gị. Ajụjụ na nchọrọ eji bụ ka mara maka na Igbo language and culture. Agwaji ka mara ka e mere ndị ụka na-asụkarị oyibo karịa isi Igbo dịka ndị Igbo na ala ndị Igbo. Nke abụọ, kedu ihe dị iche na culture na religion? Ọ dịghị ajụ n'abụọ. Ọkammụta zaa onye nke mbụ nke ya. Ọkammụta bụ na eza nke ịbụọ. Ọ fada ka ewu asụrụ ụnụ aka ụka na ya. Nke mbụ Igbo izugbe. Enwere Igbo izugbe. Ị ka na-aza nke ahụ. Ị ka na-aza ya. O wee jụzi ajụ na-abụ ọzọ. Na-efe okwu ahụ akpọrọ izugbe n'ọbụ Igbo achịkọtala ọnụ. Igbo ewetala onu dị iche iche chọọ ka ekpokọta ya ọnụ. Nke mere o ji ere ahụ maka na oge ekpokọtaziri ya ọnụ o nwere ọzọ ndị ga-asị na ọ bụ nkefa. O nwere ndị ghọtachara ya ị na-agụ ya ọ bụ Igbo mana ibe na-agụ ya ọ bụrụ ife unu na-akpọ ili nni ka ndị ọzọ na-akpọ ya. Ụfọdụ asị na iri nni, ụfọdụ asị na iri nri, ụfọdụ asị na ili ife, ụfọdụ asị na ịgbazi. Ya bụ na ọ bụ ya nwa bụ nsogbu dị n'Igbo izugbe. Ya mere o ji ara ahụ kịta n'ọbụ na ịbịazi ịma na ịjụbugo m ọ na-arụ ezigbo arụ. Were ego dị nke anyị zara kịta na-echafu ịka ya banye na ndị kpatakasịrị asụ Igbo ji ada mmiri ka fụra bụ na zaa ife kpatara ọ jụrụ sị na ndị ụka na ọ dịkwana ka ha ose were eti asụ Igbo ọkpọ. Ọ gịnị kpatara ha ji aka ụka? Akọwago m ọfụma taa ụkwa afọ ji eze kwuo okwu ọfụma ya akpụ na ndị ụka so na ndị na-echekwaba omenala na asụsụ obodo. Ịnekwazi anya fụ na ụka na onwe nwere asụfa. Ụka na onwe nwere asụfa. Ụka Katọlik nwere asụsụ ya. Asụsụ ọ na-asụ asụ ndị ọzọ. Bịa kwelekwazie na a ga-ejikwazi asụsụ obodo dị iche iche wee na-aka ụka. Mana asụ ọ na-asụ nwere asụ ọ na-asụ Latin. Nekwazi ife dị ka omenala nke ndị CMS na ife ndị ọzọ ha na-asụ oyibo na ife ndị ọzọ. Mana ofu ife m chọrọ imetụ aka n'ụzọ pụrụ iche gbasara maka o nwere ife ọzọ ọ jụrụ si kedu ife dị iche na religion and culture. Ebe afọ ife asịrị ike. Omenala bụ etu ndị si eme. Onye ụfọdụ oge ibe na omenala ada adọbata mmụọ
ejiri ike adọta mmụọ n'omenala onye kpadofere oge adọla na mmụọ dọta n'omenala ọ bụla ọdịnala ọ bụrụzi omenala ya bụ na ihe dị iche na omenala na ofufe nro ofufe a na-efe chukwu ofufe chukwu agọ chukwu ịgọ mmụọ ịgọ chukwu bụ na a na-afụta chukwu dịka onye kasị enu ọkasị akasị onye mekwaziri omenala afọ onye gwazi onye nchekwa omenala afọ ya bụ na abịa na ka ndị si wee na-efe chukwu nke afọ ga-abụ omenala mana abịazie na ihe gbasara ofufe chukwu afọ kpọmkwem n'onwe ọ ga-abụ ihe gbasara a na-akpọ religion onye kpatara nji ukwu na ụmụ ife dị iche na omenala na ọdịnala ka ndị si eme ha mere na-aga nsogbu dị iche na-apụtagasị nsogbu afọ ijizi wee tụọ omimi mmụọ ka a ga-esi wee mee ka nsogbu ndị afọ dịgasị mma etu ọgasị abasị na omenala etu ọgasị abasị ofe dị iche iche etu ọgasị achọpụta ife dị iche iche ọ karịrị mana ka ha pịta ka prof nwee ike kwuo biko ọkammụta gaa n'iru maka ọgụ a chọpụtara sụbakwa Igbo ọ gọọmenti ka ụka ka obodo ka ndị ka akwalite ọdịda asụsụ na omenala Igbo ana m ekene gị anyị chọpụtara sụbakwa Igbo n'afọ 2006 ya bụ afọ 12 ka ọ dị taa olu Febụwarị ọnwa Febụwarị dị na 14 ọdụ afọ 12 kpọmkwem kamgbe ka anyị na-enyo ka anyị tinyere ugogbe anya na-enyo kedu ife kedu ndị na-egbu Igbo ya mere m ji mesịa wee see ife ebe a amara na ha ga-afụtụ ya ọfụma ị na-anya ịfụ na ife esere ebe a nke nọ n'etiti bụ ewu a na-egbu egbu ejiri m ewu a nọchi anya asụsụ Igbo a na-egbu ndị nọzi n'okirikiri etu a bụ ndị na-egbu ya n'Igbo ị na-anya ndị ji ya n'isi ịfụ na ọ bụ ndị ezinụlọ etu a ndị a bụ ndị na-ahazibe ife na na-eme ọgbakọ ndị a bụ ndị nọchiri anya ụlọ akwụkwọ ndị a bụ nọchiri anya ndị ụkọchukwu ụfọdụ ndị a bụ nọchiri anya ndị okenye dị ka m mana inezi anya ndị a jisi eji ine anya onye nke anyị fenebe anyị na-akpọ suit and suit ọ bụ ya nọchiri anya gọọmenti ọ bụ gọọmenti jizi mma na onwe ya wee na-ebi ya onu ndị a ji eji ine anya na onye na-egbukarịcha ife na onye na-ebezi mma onye na-edona ya mmụọ wee na-ekwu ebe a oge m kwuru gọọmenti asịrọkwa na ọ bụ gọvanọ dị etu a na ọ bụ gọọmenti anyị Igbo ejiri Igbo agụ ya onye ọcha gọọmenti anyị Igbo na-egbu asụsụ Igbo na-egbu ya ọ na-anwụ anafeni ya ọ na-anwụ gbachita nkịtị ilezi anya ebe ịfụ ndị mmadụ na-abọghị isi agbada ebe etinyere ife eji ahụ anụ ndị a bụ ndị na-anya ịfụ na ofu bụ onye ofesi onye nke ọzọ onye ugwu Awụsa na ndị a nọchiri anya na-anafene ndị Igbo gbuo Igbo n'ọfa nwa ga-eri uru ya ewere fịa mee ahụrụ ya fịa ya bụ ịza ife na-ajụ nza ife jụrụ ọ bụ gọọmenti anyị Igbo na-egbu asụsụ Igbo gọọmenti anyị Igbo gbaburu mgba n'oge gara aga dịka ife mgbe m kpọrọ ọnwụ kọmishọn Michael Ọkpara wepụtara mana ọ nọ ka kamgbe afọ ndị gọọmenti nọ na-eme asụsụ Igbo anya ndewo kedu afọ gị na ebe isi agbọ ọ dịrị arụ ọnụ kedu ebe isi agbọ ọnwụrụ arụ ọnụ kedu ebe isi agbọ ngwa jụọ ajụjụ ma nwere ala ị na-atụ etụọ iwerela isi asụ ọka ba na ọdị mma ihe na-eme ka ngwa ọnụ ugwu na anyị na-eme onwe anyị anyị biri mana ndị ka na-acha njọ egbu asụsụ Igbo anyị nwụ
ndị ụka ndị na-ekwu ndị ụka ọbịara ọrụ n'ụwa ndị akpọrọ ndị Pentecostal Church ọzọ anwa wee ndị paalụ mgbe Igbo dị isi ka elu osi ebe ụba a ga-ekwuketa okwuchukwu ka ha sụọ Igbo ya ka m na-agwa n'ome onweghị ihe mmekọta ka ha kwuketa okwuchukwu ka ha sụọ Igbo ya gara asụ Igbo na nkwu okwuchukwu ndị ise ndị Anglican na ndị fada ndị Katọlik nke ha katara na mma atụkatakwa n'oyibo ahụ asụta na ọzọ rabara kata sokoto tanka karakata ya kokoko ọ nwere anyị alụghị ife ikwu alụketo ọ nwere na ndị ụka gbara ọfụ fasụkata ya basị na ya ba na-esu n'olu amanụzi ife a na-ekwu. O nwere ofufe o metụrụ aka dị mkpa nnukwu ọ kwazi ndụmọdụ ka ọ na-adụ ụfọdụ ndị ụka maka fawụ ndị Igbo fa na-asụ Igbo asọfa asụsụ n'oyibo ụka dị iche iche nwere unu bụ ejirimarafa ekwu mgbasa nke ndị Katọlik n'ofu nkeji maka ka ejiofokwu agbịfọ na-ekwu unu bụ ejirimara bụ Latin mana ị na ụka ndị ọzọ anya mekwazie etufasi wee bịa anya ejimara nke fa bụ oyibo mana ndị Anglican n'aka nke fa ji wee nọdụ nso nnukwu na mgbọrọgwụ bikos ine ndị a na-ekwu anya ọsọ ndị ọgbara ọfụ ndị ọzọ ọgbara ochie afọ na-enekwazi anya na ụzọ ochie wee na-aga ya bụ ọ ndụmọdụ ka a na-enye ka ụfọdụ ndị ụka ọgbara ọfụ a nwee ike na-asụ Igbo. daalụ ka mmụta Fada Bona gaa n'iru ọ dị ka ya hapụ akwụkwọ a ka ikwugo na gọọmenti n'ọha ji mma ana ha tiri egwu a mma n'onu ọ na-akọwazi akọwa gbatụ ụkwụ ma ọ bụ aka ebe na abụ ma ịtọ otu o si wuru gọọmenti maka ihe anyị nwere nkeji anọ akwapụ ilepụ anya oge ndị ọcha bịara wee kụziri oyibo fatiri iwu na onye ọbụla nọ n'ụlọ akwụkwọ ka agụ oyibo tie iwu na ọ bụrụ na ị nweghị kredit na school sat n'oyibo na-agara enweghị n'ọrụ na ị gara aba mahadum ma gwa m ebe a kamgbe ndị Igbo chịbara ofu ife anyị tiri iwu n'ala Igbo gọọmenti anyị tiri iwu na ọ bụrụ na ị gara n'ule Igbo na ị gara enweta gwa m ma ọ bụghị otu ịmaka ife a na-ekwu na a na-agụ Igbo n'ụlọ akwụkwọ naanị iwu nkịtị a ga-eti mebi emebe na ọ bụrụ na ị nweghị ife dị ka pas ka nsụwa pas ka onye ọ na-aghọta ife na-ekwu ọfụma na ọ bụrụ na ị nweghị pas na school sat na ị gara aba mahadum na agara enweghị n'ọrụ oyibo etinye iwu ahụ ọsọrọgị ịgụwa Igbo nke ịbọ ndị Hausa ekwugo ndị ọcha abịa tinye iwu na aya na-akụzilili oyibo n'ụlọ na klaasị niile na be anyị ịmakwa na o nwere mgbe a kwụsịrị ịkụzi Igbo n'ụlọ akwụkwọ dị na be anyị mana mahadum anyị ji ife anyị ga-eji na-egosi na ọ bụ n'afọ 2010 ka a bịa tikwara iwu na a ga-akụziri Igbo n'ụlọ akwụkwọ ife anyị amarozi bụ na a na-eme ya etu ahụ ịbịazie gọọmenti na-eje ebe dị iche iche ibi ịfụ onye bụ onye ndụmọdụ ya nye gọọmenti maka nsogbu ndị a gọọmenti House of Assembly ozi nnabata a na-akpọ welcome address nke afọ na-agbakacha m isi abịa onye gọọmenti bụ ka m wee ana m akpọbụ ka m wee onye Amawbịa esi ebe a jee Enugu Agidi ndị Enugu Agidi agbapụta onye gọọmenti akwụrụ onye Igbo onye Amawbịa ndị Enugu Agidi agụbalị ya okwu nnabata n'asụsụ Bekee onye ga-apụta gwa m ife kpatara oge eje dị n'ala Igbo ya gwa m ọ dọrọ na be ndị Hausa ọ dọrọ na Yoruba ọ dị ka oge anyị agwụgo orika Fada Bona ya bụ na ndị na-emebe iwu ndị omebe iwu na ala Igbo na steeti dị iche iche ga-enwe ike tinye anya n'imebe ụfọdụ iwu ga-enye aka ka a na-agụ Igbo na-asụ Igbo na-ede Igbo anyị kwụsị na ọ bụrụ sọsọ asụmasụ na edemede agụmagụ sokwazi na ya ka ị nwee ike ịkụzi Igbo o Chineke nna bụ onye ji ike niile anyị na-erunyere gị ana Igbo n'ụzọ dị iche iche wee na-ayọ ka anyị gọzie obodo anyị Igbo
bụ obodo eji eme ọnụ n'akụkụ ụwa niile. Ayọ ngụgasị na-arụ ọfụ a o Chineke nna ka iweta amala niile ga-ezuru anyị oke izu oke dịka obodo, ị na-asụ obodo anyị na-emerụ ifere ma ncha, mee ka okenye na-asụ, nwata na-asụ, nwokorobịa na-asụ, nwagbọghọbịa na-asụ ya ka na ezinụlọ, ka na ụlọ ụka, ka na ebe a na-azụ afịa, ka na ebe a na-achị ọchịchị, ka na ebe dị iche iche n'ụwa niile. A na-ayọ nke n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, ka Chineke na-egọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Ọhaneze o wee bụrụ n'ebe a ka anyị ga-apịachi ọwa n'ụbọchị taata n'ihe gbasara ya bụ asụsụ Igbo nke na-ana mmụọ. Anyị nwekwara ike nwee oghere maka ya akpasibeghị. Ụbọchị ọzọ ọ ga-adabatakwa, anyị nwere ike ichigazụ ebe a na-aga n'ihu n'ịfụ na asụsụ Igbo na omenala Igbo adagha mmụọ. N'aha Fada Bonacristus Umeọgụ, onye nke bịara ebe a ma kwuo okwu bara uru rinne, ya na Prọfesọ Bite Ejiofor, abụ Jude Mascot Obiagwu, onye nhazi mmemme anụwa, wee na-asị unu deme.